There men. There men. I didn't medo ishi. There men. At your going online. There men. I didn't see it. There men. I know who. There men. Never my. There men. Gauge. There many. Then I but on Aguay bushes, and Aguay born on every Amokwe station. The morning after the wire. In the committee after wire. Can I monitor her name? Committee on Archio. Now we are. There man. Amokwe TV. I don't know. Frank Guzman watching from Lokoja. Look more after but no more. So I make a better life ever. I get Umochi Banaga, Shkumochi Banaga. I jeke Takane Mepe PLS water bar. Then Amokwe. So Chief Doctor Mekude Obola Jeba. And I go kun the urban and watch Amokwe TV guy ever share so like guy ever hano. Una guy experience or try make the video send a lie 1 minute video na go 10,000 ebu me ho ya. Spunk Posh watching from Abuja. There man. The cultural committee in Molo, I have an can regulate in her member. If not, I guess I'm sure mother. So I'm gonna share with video. Can I hold more the chicha shubai? Replica Uzaya Sagu. Replica them. Uzaya Sagu. Yabo Uzo Maga. I know your federal government got a lot of Uza. Replica them. I can equate more. There men. No man. I have to go first for Mount Dozo. So, yeah, but I'm Amokwe station. Zoom Agaveha. Replica Okina, and I go squaggy nature to buy. Them, yes. I know. Women are the buying shake. Where's when they have boy and boy? I'm going to get to life. That you go create a revolt. I can eat some more. Because Roy and I have to end that night in life. What should be done? How many I owe you, Marshall? I've got you. Listen, I need some more now. No one I need to rely. Them, I can again. Them. I go school no better now. I move to check your boss up before I work. I go alone there, man. 1 minute video I send your travel experience. You go show we go here, we go beach. Me boy Amokwe, go one experience. You will not try to send that. You know 10,000 again.
Azaman anyị ekene gị. Ekene gị. Amala ga ama n'ụwa niile. Amala ga ama n'ụwa niile. O nwere ihe ọzọ. Lewe ma ọ eriochala acha na ya agwọ ya jụrụ eju. Ọkụ na ahụ ya. Demene. Ha na-emawo. Ejike na ahụ ya. Replika kwa na ahụ ma baba anyị. Unemu onaga janara onaga ekene gị iyogwo deme oh hụkwa oke chere ka mmako were ihe agwụgwọ na were ọgwụ were ne ya ha ma no ọgwụ ọkwa Senator Emmanuel Gwagwanda Amokwe ha oyere Amokwe plain shake ade ha actually wetere na Amokwe wele over capacity ọ ha gwara anyị na ahụ so ana prepare document a ga-eji send ya so uche ya dị ya mana ewekwe ma idea na ụzọ nwa a na-alụ ya from oji na-agbagote ichekwa side even ụzọ abụọ a na-alụkwa ya na-agbada so federal road so na ha anaghị eme ike ha I na-ekene na-ashụ na agwa ya bụ nshi esere na-eshe na vidiyo na-eshe ka ọ na-aga viral ka ndị ọzọ na-ahụ ya ya na-eme ebe a bụ gbagolo gbada Emeka ibeta ya ekene gị ọ gbagolo gbada gbagakwa ha ọgbago udemu ekene gị ndị ka esi eme So people enjoy our culture. Yeah, na asukwo oyibo. So I buy also oyibo. So ndị mmadụ like the culture na. No bottom. If you do that happy people obu. Happy ago ma wutere mana anybody bụ a stranger. Ima meti aka. And I put oyo ọbụla bụ oyo ọbịa sị na ya jekwala ada. Epi ayi ụtarị. Use the in Amokwe. So Amokwe adugo unique now. Chikọta owo ha ọnụ. Na ihe ajọ ka culture anyị were ndị. So now our culture, I promote the culture. I do very, very cruisy. So there's me and another buy a bakery behind them. I can egg. More of Nabika or Wilson, Warrior, Ogma Keys in Enugu State, Ogma Keys in Enugu State. I can egg them. Can end the Amokwe TV in the Maracari online. My replica, Honey and online, they so can I'm making any support of Amokwe TV. Magic and the name the Mama, Madame Amokwe Bayago. Yes. Yes. Amokwe on nomination in the Enugu State. I can again. So, them, Yabalage. Oya bụ hụ ndị cultural committee biko weke gwa ya ihu na agba mbọ ihu na mụwa na-eti na ihe hụrụ nke aha na ihe a ga-emete aka. Ọmụ abụọ na-emeta ihe ọmụ ya ma anyị pụtara si na oche afọ anyị bụ ihe nna anyị ha dụghara ha anyị ga-eji wee dị ndụ anyị ji ewe obi agha na ejiri egwu mmadụ ihe ịma ya na-adị ya afọ ihe kwụ n'aka ihe a bụ ife anyị si na-achọ oge ka etie mmadụ ka na-eti mmụọ ụmụ nwaanyị anatakiri mmụọ ụmụaka ikiri mmụọ n'ọhịa obi aghịrị ka ọ bụ bụrụ ihe eji anụ ọgụ ọ bụrụ ihe eji emerụ mmadụ ahụ so onye ọbụla nata abịa kirie mmọnwụ na-eme gị ọ dị mma mmọnwụ abụrụ osi ihe eji eyi egwu mmọnwụ bụ ihe eji ewe obi ndị ọcha na-emekwu ya n'obodo ha nọ anyị na-ekenekwe ndị Amokwe TV ekenekwe ndị ADF ekenekwe nwoke ma nwaanyị ndị igwe si anyị pụta lụọ ọrụ a ekenekwe ndị so anyị eme ihe azụ ka o wee dị mma si na Chukwu ga-agọzi onye ọbụla gọzi onye ọbụla o letekwa anyị wa na-alụ ọrụ a na anyị wepụtara obe anyị hapụ ọrụ anyị niile wee sị ka Amokwe dị mma anyị ekene gị ya bara unu ka ị na-abata live mmanụ na Amokwe TV ka ga-abịa live again mana oge na-adịghị anya anyị ga-eji ụmụochu bụ na-aga ebe a na-awaji achịkwa ebe ahụ anyị eje eke ebe a na-emepe Peerless Water Bar and outlet na Mmankwụ Eke eze ọmọgọ nje Harmony n'ogbo agụ nne m nwanyị deme nọ na UK Chukwu Chiemere Bible anyị ekene gị watching from Arabic country daalụ Choma Favor anyị na-ekene gị
Ochuchu Okolo watching from Anambra State. Daalụnụ. Anyị ekele ndị na-ebata live. Wee na-asị gị ebe ọ bụla ị nọ, ọ bụla ịbata wee une gị nọ na Amokwe ma anywhere ya mee 1 minute video send arụ Amokwe TV ka o win 10,000 naira. Gwa anyị ọchụ ahụ experience na ihe ị na-ene ya nke ahụ ọzọ na-abịa abịa. Ya ba weftere ego 100,000 bụ weftere shike mmadụ 10. Anyị na-achụ unu daalụ maka isonyere anyị. Amokwe dị mma. Nka ga-ahụ mmanwụ dị iche iche. Onye jekwana ebe ọ bụla na-eshare vidio ka ọ na-aga viral. Amen.